there? Ibondiama. Ekelemon. I'm working one. I'm Miss Bonwa for Igbo. Ihe gbasara Igbo. Na ihe gbasara asụsụ Igbo. Na ihe gbasara ịkwalite asụsụ Igbo. Na omenala Igbo. Na-adị m mma nke ukwuu. Otu ahụ ezigbo nwa afọ Igbo. Urokwa ezigbo nwa afọ Igbo. Ihe anyị bịara taa ahụ ekuzi nkuzi banyelu otu esi atụgharị ihe kwuru n'okwu Igbo n'okwu Bekee. Mekịta ụmụ akwụkwọ anyị nọ na praịmarị, nọ na sekọndịrị, nọ na yunivesiti bụ ndị Igbo ama ka esi atụgharị okwu Igbo n'okwu Bekee. Ihe anyị na-ekwu ahụhụ transliteration. Ihe anyị na-ekwu bụ proper translation. Ebe ọ bụ na ihe anyị na-eme taa onye ndị Igbo na ndị Bekee, a ga na-asụ Igbo na-asụ Bekee. Ị na-asụ Igbo na-asụ Bekee ofu mgbe ahụ a na-akpọ ya code mixing. Ya ị na-asụ Igbo na-asụ Bekee. Emekwana gị esi ihe kwuru n'Igbo gị kwuarịkwa ihe ahụ kwuru n'Igbo na Bekee, a na-akpọ ya code shifting. Taa ihe anyị ga na-ekwu okwu na-asụ Igbo na-asụ Bekee, ọ bụ ya bụ code mixing. Mana nkụzi ga na-akụziri gị bụ translation. I will translate Igbo's grammar to English grammar. Now, transliteration bụ etu esi ekwu okwu n'Igbo gị si otu amburukwu ya tinye na Bekee gị mebie ya. Mana ọ na-ekwu okwu Igbo a na-akpọ Igbo grammar gị tụgharịkwa ya na English grammar the proper way, it becomes okay. Next, ụfọdụ mgbe na WAEC ma ụmụ exams a ụmụaka banyere negasị gị ebe ahụ gị hụ na ụfọdụ mgbe enye ha ihe n'Igbo so ngwa tụgharịa ihe n'Igbo na Bekee ha daa ya, ma ọ tụgharịa ihe na Bekee to Igbo fadaa ya. Nwa nwoke nwa wepụta oge eri arọ ịtọ gara aga wee debe akwụkwọ desịsa ihe niile ụmụaka na-asụ na Bekee a na-akụziri ha na university, secondary, primary, all the topics in English, dere ya n'Igbo. Sikwa n'Igbo a tụgharịkwa ya na Bekee. Anyị ka m bịara ịkụziri unu taa. Iji maatụ, ọ na-abụ gị nakọta gị sị mmadụ nekwanụ m onye a. Gịnị bụ nekwanụ m na Bekee? Ịsọ imagine, ọ bụrụ American English ka ịsọ. Ịsọ imagine that, ọ bụrụ British English ka ịsọ. Ka anyị na-akụzi ife anyị ga-amụta grammar na Bekee, mụtakwa Igbo grammar. That's what we're doing. So, aga m eji akwụkwọ ndere wee kụzi ihe a. Ebe ọbụla ị nọ, ezinụlọ ọbụla, ụnụ nọrọ anị, kilie ihe nkili a, ọ nwekwara akwụkwọ ya, ụnụ ga-ahụ ya, a ga-edekwa ya kenwa, ka enwe ike mara ihe ị na-asụ n'Igbo ihe ọ ga-ahụ na Bekee, ka ya dị na-eche na ihe ya mere ma ha, ka Chukwu mezie okwu. Ugbu a, anyị ga-ebido akwụkwọ m na-ekwu dị ihe a. Ihe ụdịdị otu ahụ ka ndị omekome ka ha ghara ịhụ ya n'oge mebichara m ihe, mana ị ga-ahụ ya dịtụ asị textbook, ị ga-ahụ ya n'obere oge. Anyị ga-ebido ihe a kpọrọ ihe anyị na-eme how to translate Igbo questions to English questions. Nke a bụ the first one. How to translate Igbo questions to English questions. O nwere ike na ama ha, mana ka esi ajụ ajụjụ n'Igbo, ọ nwere ka esi ajụ na Bekee. Ime onye mbụ bụ fall. In English, ọ ga-abụ you know me, ọ bụ rise. Ehụtụgo m n'Igbo ihe ọwụwụ a fall, the pattern, international pattern or tune bụ a fall. Have you seen me before? In English, ọ bụ a rise. I wonder na-ese okwu
anyị ga-ebido ịga were ya n'ofu ofu ka esi kụzi ife abụ ajọ ya n'Igbo n'okpuru ya dee Nigerian English gosi na nke anwa bụ the wrong one. N'okpuru nke Nigeria dee British English, the correct one. Ịtụ ọ ga-adị na nkụzi a, ịtụ ọ ka ọ dị n'akwụkwọ nke ị ga-egote ma nke ị ga-ahụ nke ị ga-eji gụọ. Na mbụ, number one, ị na-ekwu eziokwu. Akọchara nga ịkọ gịsị ị na-ekwu eziokwu ya mean ya. Na Bekee ọ gaghị awụ are you serious? Ịsọ are you serious? Ọ bụ fall. Are you serious? Wrong. That's Nigerian English. British English, are you serious? Otu a ka ọ dị. Like seriously? Onwe na mgbe ị ga-asụ Igbo ya bụrụ are you serious? O gwụrụ ma na arahụ ụra ma ịmụ anya mmiri ọ na-ezo ma nwụọ n'eke ọ gaghị awụ are you serious? Ọ ga-abụ are you serious? Like seriously? Asị ndị nna anyị nụkwa asị na agaghị na Nigeria ka asụrụ ugbu a na ụwa ga-emebi echi. Iso onye gwara gị gị sa ha Chukwu lọtụrụ kwuo onye ya nsị gị ị na-ekwu eziokwu ime ime ya. Na Bekee ọ bụrụ ọ gaghị awụ are you serious? Ọ ga-awụ are you serious? Like seriously? Are you serious? Ịchọgide nye ntaka. Are you serious? In public, n'ime ụlọ, on the phone rather. Ị ga-asị, are you serious? Like seriously? You mean it? You mean ya? Do you mean it? That's bad English. You mean it? Ọ ga-abụ mgbago n'elu na ngwụsị. Ọ ka eji ama rising tune. Mụtara nke ahụ. Nke na-esi ahụrụ isi ọ dịkwa gị mma. N'ala Igbo, ị ga-asị ndị na-ayị ara isi ọ dịkwa gị mma. Bekee nwa ụtọ ahụ ka o si ada. Nke Igbo bụ fall. Nke ndị Bekee bụ rise. Are you crazy? That's Nigerian English. Ọ ihe ga-ahụ ebe a n'akwụkwọ. That's not a fall in Nigeria. In British English, ọ ga-abụ a rise. Are you serious? Are you crazy? Are you mad? Are you crazy? Are you crazy? That's bad English. Are you crazy? Are you mad? Are you out of your mind? Have you lost your senses? Have you lost it? Huh? I want to be case. Oh, hey, have you lost it? Have you lost your mind? Are you crazy? Are you mad? Are you mad? Are you serious? Are you okay? Are you crazy? Are you out of your mind? Are you nuts? Have you lost it? Number 3. Ese mmadụ imesigo n'Igbo ọ bụ 4 mana English ọ ga-abụ rise. Ihe na-eme ugbu a bụ intonation. I will say, na Bekee, Nigerian English ga-asị gị, have you finished? A 4. Are you done? A 4. Are you okay? A 4. Are you all right? A 4. That's wrong. The right thing about a rise. Are you done? Have you finished? Are you okay? Are you all right? Garlic. Are you done? Are you done? Are you done? Bad English can answer. Oh, no, you're not making a such bookie. You know, for them, but the man, I'm not knowing a such bookie. Oh, no, I'll show to you. The English you speak should not be yours. Verify the English you speak. You don't own the language. You don't own it. I am not saying that anybody out there must speak fine English. No. But those of you who are in school, who claim to be in school, you are the ones who annoy me.
How do you annoy me? You make it look like you know when you don't. Anyway, okay, I will say, okay, number 4, Imam, do you know me or Nigerian English? That's what it should be. It should be, you know me? Do you know me? You know me? Do you know me? That's the right thing to say. The 5th question. In Nigerian English, how can I say, can I help you? Can I help you? That's bad English. Oh, can I help you? Oh, can I help you? Can I help you? It's a rise. Can I help you? No, can I help you? Bad English. Can I help you? Good English. Because I see, number 6. In Eba, in Nigerian English, are you dear? Haha, Ajabeki, are you dear? In Eba. In proper English, were you there? Were you there? If you were you there? In Eba. Imam said in Eba. I said, are you there? Are you there? Are you there? In was Nanya, are you dear? One nigga, what you put on your Honanya, you're dear. I don't welcome you as you. I'm a million, Chanaka, Nakujakush, Koshanaka, Gege, Koshanako, Koshanako. And let him bring Hana to the Guinness book, Kana, so you became a marriage water, or Emma, or Emma. And you became no, Trey Garcia. That's about it. The cause 7. In case, sir. And when I make you gadget, and you got the buyer, and when I make it become I want to make you gadget. I drag you, and I am not Nigeria. And when I make you gadget, order, over 4. Now, because I can't swear to this na Igbo. Can I ask you a question? No. I'm going to rise 4. I'm going to take me. But how to rise 4? Swa, rise and tune. Can I ask you a question? That's what it should be. Excuse me, sir. Can I ask you a question? Excuse me, sir. Can I see you a minute? Can I talk to you a minute? Can I sit down a minute? Can I sit down with you? Can I come in? Can I ask you something? Can I talk to you? May I talk to you? Can I come in? Would you like a drink? Can I help you? May I sit? You like it? You know, do you like it? Do you like it? Do you like it? Not do you like it? No. Are you talking to me? No. Are you talking to me? Are you referring to me? No. Are you referring to me? Correct. Are you waiting for me? No. Are you waiting for me? Correct. Did you see her? Bad English. Did you see her? Correct. And we go, have you heard? Look when it says, have you heard? Have you heard? Have you heard? Heard. We got a vowel number. We got a vowel number 11. Get here a vowel number 3. And then remember, vowel number 3 is a front vowel. Vowel number 11 is a central vowel, meaning the lips are neutral or in a neutral position. Then the tongue is bunched up in the middle of the mouth. No spread.